Nwanne gee ntị, ezi ọyị amaka. Ewepụgodo ezi adị na eme ya ọyị amaka. Enwere ife mma kọwalị. Ọyị ọbụla gị na ya na-ayị ma ọ na-ede eme ofu ife, ọ na-ada agwa onwe na eziokwu. O nwere ọyị a na-ayị odo ya na ife abụ by force one. Onwe anything ọbụla ọgana ege ntị. O nwere ife puchu mmadụ to ime ọyị. Ife puchu gị wee mebe ọyị bụ na ị nwere interest. O nwere ife efula ebe anyị like. Ịbịa ife anwa ntu ọ ga-cost gị a lot. Ife ọ ga-cost gị ubugodu one your loyalty. Maka o nwere ife efu ịchọ iji ya wee bịa. Ịbịa ebe a ị ga-ebe ndịda nke iweta ya kpatara na efu mmadụ ebe ọ bido na-ayị ọfụ o nwere kaba na-adị. Ofu onye ọbụla aka mụ igo ya daa maka o ji asụ ụsọ. O nwe oge elue ọya wepụta basịzịa true color oge a ka ọyị na-ebitere ezi ọyị ya. Ịma na onye nwere interest o ji bịa abụọkwa ihe na-afụ since. Ya ka iji asị mmadụ be careful onye gị na-eme ka ihe because be careful abụọkwa mba nọ na-edoro sure. Ụfọdụ ụba amụ dị n'ezi iwe dị n'obi from mbọsị enwe ọ na-achịlị. O mezie gị wepụtaba time ka ịjụka na-eso onye ebe onye a sipụta. Maka na ebe ahụ onye ịfụ na street. Na street ka ịmụ ya maka chi ọ bụrụ na nna ya bụ onye ori dọnnọ ọ bụrụ na family ya bụ nnọọ pasta gị nwesef ịmarọ na ọ na ije amụrụ ya na street. Ikekwe dressing ya mere ga attract. Ikekwe because na o ji ego ọ na-agba ezigbo moto like ya anya bịaba nso. Ya nwee wepụtazi time ka ọ study ya gị. Mgbe ụfọdụ trust wa gị nye gị ife dị anya. Etu a ka ọyị si wee welu phone o ji azụ afịa nye ọyị ya pịkọrọ contact. Mma gwa gị ka esi eme ya. Igwe ya anị onye afịa gị na-abịa kpọọ gị na phone. Oluzie ọgwazie onye afịa ya kpọzi na nọmba. O ike osi ya na nọmba enwebeghị issue na eke na-etresi nọmba ma watụ ka ofu akụkọ. O were aka delete nọmba na phone onye a welụzie nke ya tinye ebe a. Ịkpọzie ọbịa setụlụ ọgị ịkpọzie ọbịa setụlụ ọgị etu aka ụfọdụ ọyị si wee kolusie ife ọyị mere ọyị. Interest o nwere ife o ji ya wee bịa. Wish na ọ bụ na nwa apa anụnwa ga-edebe interest ya ka agba egwu a ọ ga-efeva ọman onye iru ma onye azụ. Watch my back, I watch your back. Ọ ife a na-emela ọyị. Iyetego ya ka eji si na ebu ọdịmma. Iyetego bụ ọdịmma ekwesịrị na ọ bụ na anyị si ka anyị lụọ ọrụ a ka anyị lụrụ ya n'isi. Nke mụ na anyị na-emezi na-atụmeke. Nke mụ na anyị na-emezi na-esu n'imi. Nke mụ na anyị na-emezi ife mmiri na-atụrọzi ịma ịpụ na-azụ ịkọ ife na-akọzi about me abụ ọkụzi na yet mụ na gị na-anọkọ mụ na gị na-aṅụkọ na-ebukọ asa na-agbakọ klọb na-emekọ ife niile mbuzi obi mbunye gị mụ na gị na-eyikọ akwa na-erikọ nri na-aṅụkọ mmanya eche na ndị safe n'ezienyi. So ya na ifuru na ọka mma na-atọba ụtọ si wepụ aghụghọ. Ọ bụrụ na iyi juo na o nwere ife a na-akpọ excuse. Eyetago excuse onwe gị out. Ọ ha ya esikwa a na-akọ na n'oluzi nnọọ mgbe onye anyị n'idi onye a ọgbawa dọ wee gaba. Ka ọma na asịsị akwụ ka ayịlị onwekwa onye sisi ayị agụ ebuli ya. Nwere ọ mmadụ kpachara anya daala amụ ada akwetu mmadụ. Amụ ahụ mmadụ mụgidere daada ọkwụrụkwa ọtọ nwekwa ọ ya amụkwa disema amụ. Cool down aka mere azụ mgbakọ $1 million. Adịgo nka nna adị ọ bụrụ na ejo na ime ebitere m nju na mama ebitere ego ya anyị ga-abụ forever. Those okubendem ndị akụsị na Warri, ndị akụsị na Efuru, ndị akụ n'Ugem, ndị akụsị obodo dị iche iche ebe adọ ogbo na mgbe batakwa ka na-akụkwa. Mmadụ na-aba wepụ interest n'akụ. Ya wepụrụ interest n'akụ ka emekọba ife. One ka iji. Nna m one ka iji. Achịkọ ito a na ọgba 900. Anyị agbakọzie aka were afa company nata 100. Anyị maa na ife anyị ji mefe abụ ofu nkeji. Ka anyị were atụba swell. Atụọ swell win. Tụọ swell win. Tụọ swell win. Company enwe mgbịrịma nwụọ ngabasị. Ka ihe mere company ọ ife ime execute make a strong company. Mmadụ eto ezugo mmadụ na-abịa ezugo nọ onye amụ na anyị
eje ịchụ anụ ọ na ọbụzi ofu onye a na-akụkụzi n'ụkwụ m dịka ụkwụ anụ onye ahụ iwe na-ese okwu ezi ọya amaka enwere much ị ga-egenu n'ọhịa uru dị na ya akarị ọghọm dị na ya obi ọjọọ anyị ya mara ebe anyị si nweta ya ka m na-agwa gị ọ mgbe anyị ji fụba onye ọbụla ka enemi die ọ mgbe aka be anyị ji mebie enemi die iwepụ mmadụ adịghịzi onwezi ọ dị ka ya maka onye ọbụla bụzi enemi onye ọbụla bụ enemi ịkpataba ha n'ego onye a bụrụ naghị enemi nke ka njọ na mmadụ jere ịnụ nwaanyị jee ebe ndị ọgụ ya enemi ya anụbekwa anụ ndị ọgụ abụrụ gị enemi ya ka eji buru ya mmanya ọwụwa ya naanị bịa ya bụ na enemi ọ che na ya egbu ya ọga anyị mana nkwụcha abụrụ ụjọ ma ọ bụrụzi n'ụdị ya ịghọtago maka egbukwe nwere nwata na-egbukwe mma mana ọ dị ekecha anya ife onye mamali ya ebe a ka m eweta ya na isi njedebe dee Igbo eze onwe ihe asị m egbe bel ugo bel ma nke si n'ibe ama mbe nwanne m ofogo wiki anụnwa ọ nwalụ ndị ọ ga-amalụ mma nwekwa ndị ọ ga-adịrị somehow mana anyị chọọ ka anyị soda ndị ọ ga-amalụ mma ife onye chọọ ka ọ na-afụ onye kwelu chi ekwelu onye kwelu chi ekwelu if you quell your chi will quell or if ọpụta understand yeah nwanne m asị nka njụa gị ịma na ị na-efolo m for many years now. At some point ị na-enwetazi my update yotago notification ada abịazi ọ nwere ndị kpọrọ m jụọ m ka ihe na-eme ngwakwa ha na ihe na-eme ụfọdụ mekwalụ ife ngwa afa mee ọga ụfọdụ gwalụ mere ọgarọ so o nwere ife eji ama fan ịbụrụ my fan you need to check up on me. Okay, see me. Always some things for now draw my point here out. You were brought a Gabi go when K Gabi inbox. Yet ago. Oh, when K Gabi inbox. A point here out. A correct Yanya. On your kids webble fan. Yet ago. On your kids webble fan.